I support Ogechi Njaka. Never get arrested in Buffalo. I'm out there because I'll call him. But this time around, more decided that more when I go back and we hear a book news, a book news. A what I go? And they are following that and all. All you know, what I call them those things because more when it's back all them when it's things in them. And what are the more chance? A what I go? And watch at this period of time, this Christmas period, and what time of Facebook or whatever. No go to the na chupakodo the money. What I go? On the Facebook on our one I know 24/7 na this Facebook. Nde go Facebook eri. I want to find them. I rather hope we go Facebook because abụla mgbe ụgwọ na ọlụlụ ekwo abịa nchebe Facebook ha kwụọ m ụgwọ. What I go? Ọ mgbe m nwere efe ka m ji ekwu okwu ihe gbasara Facebook. Ụmụnne m ihe na-achọ ka m mee ka ụnụ mara tata na ọbụla onye kpọrọ ikpe na-ekpegbu. Gee ntị ka m gwa ụnụ. Ọbụla onye kpọrọ ikpe na-ekpegbu. Afọ m ebe gọvanọ eziokwu onye okwu asị ma akpọgo onye okwu asị because na-afụta gobo mmadụ before asị onye dị educated and the name mother with wisdom, but now I'm seeing you like an able ezigbote onye okwu asị and in a mislead DJ Park. Na J Park na-enwe na drag ya today na online bụ gị nwa bụ gọvanọ eziokwu. Iwotago ebu a snake on a green grass. Iwotago ewu snake na-elive like ebe ị nọ ndị mmadụ na-eche na ọgị nwa. O nwere ife ya bụ ome sometimes ụfọdụ a na-akpọ J Park. Why na ọgị nwa bụ mmadụ na-ala ka J Park ihe ọ na-eme. I watching your live video. I decided to come out and talk because achọbụla m ikwu okwu gbasara all these things because m achọrọ minimize onwe m wepụnata onwe m na all these things because all ndị nwere time unu nwere big time nwere ihe ụnụ na-alụ so mụ na ụmụ awa pụta na online ebe a bịa na-adụgara ya aka n'ọnụ. Gọvanọ eziokwu igwe onye okwu asị iwụrụ ezigbo mmadụ. I'm telling you the truth. Ibụrụ ezigbo mmadụ. O nwere ụfọdụ na-apụta na-asịrị iwu ezigbo mmadụ na ịbụ nke a guy ị nwere obi ọjọọ obi gị dị ka okwute. Etu ihe nọ na I have read you from beginning to the end. Ị nwere obi ọjọọ. To be honest with you, mmadụ gị ekwesịghị live n'etiti ndị mmadụ ndị kpọrọ onwe ha mmadụ. Ị nwere obi ọjọọ. J Park na-adaba na nsogbu ọ na-adaba now bụ gị nwa na-eri die to that. Isiokwu m bụ na ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu. Iji echichekọla ego ihe eji riela onwe gị nri were eje mee mmadụ arrest. Ego ihe eji wee nye ndebe gị nri echekọrọ ya jeje mee onye nọ America na-emu dollar arrest. Ọ bụrụ na ị na-eme mmadụ arrest bụ isiokwu kpọrọ mmadụ tinye n'ime anybody can arrest anybody. Ịghọtago imere mmadụ arrest emelo gị n'imeligo omelo gị you win the case omelo gị na ịbụzi Superman. Anybody can arrest anybody. Etu a nọ na mmadụ ya abatanwu na be m akpụrụ m. Ịghọtago ọ mgbe eluziri ebe a na-eje ka anyị akọwa onwe anyị ọfụma. Ọ bụrụ na ị mere mmadụ arrest o ji bụ na ọ na-ekwu okwu ọnụ o ji bụ na ọ na-eme nke a iwe je kpụrụ ya o ji kpọọ gị ex-convict o ji bụrụ na o mee nke a mee nke ọzọ ije kpụrụ ya ka akụbara gị aka na ekpuru Ogechi Njaka ha na-eje nọ na iwere ego ihe ejije eri nri iwere eje kpụrụ onye na-emu dọla ikpụrụ onye na-emu dọla. Amụrụ m ịdịka stupid gị bụ mmadụ mmasị na ịdị stupid. Ịmana reason nwaanyị ji agwa gị ahụghị ụbọchị m pụtagoro online drag ya gị onweghị ụbọchị m pụtara online drag ya gị. I'm always saying good about you but this period of time my guy ị na-adazi out of hand. Ọ bụ na onwere onye ga-agwa gị I will tell you ị na-adazi out of hand. Ịghọta ihe na-agwa gị ife gbasara J Park ya n'ụwa gụnwa bụzi onye buzie n'isi. Ịghọtago gị nwa bụzi onye buzie n'isi and ọ jọrọ njọ jọgbuo onwe ya. Ịghọtago ụfọdụ pụta stand na support Ogechi na na-eme nke na na-eme nke na na-eme nke ọzọ. I never supported Ogechi for the beginning. Let me tell you if you don't know. I never supported Ogechi for the beginning. From the beginning ekwuru m okwu ọ bụrụ na watch my video
ekwuru m okwu wee sị na Ogechi pụta kpọba ndị mmadụ afa ọ bụrụ ọsọ jee paakị ọ na-adara gị I'm 100% supported ịghọtara na agwa gị but you calling people's name I don't support that. You calling people's name I don't support that. I said it earlier. But jee paakị ị na-ene anya nwere ndị jee paakị mere na ha ada alahụ ụla today. Ọ na-esi ọnwụ na-anyụsara ya nsị n'isi ọ na-akpagharị na Ogechi Njaka ji wee bụrụ na adara aga na-eme nke a na-eme nke a. Ọ nwere ndị jee paakị tipial biznes ha today. Ọ bụrụ na jee paakị si otu ọnụ si na-achụgharị Ogechi Njaka wee ọ bụ na ndị jee paakị mejọrọ si otu ọnụ si achụgharị Ogechi Njaka wee chụba jee paakị ọ dị ka jee paakị na ndụ ga-afụ ya n'ime today. Ụlọ chịchakọla ego unu ga-eji wee jee rie nri unu ewere ejeli ije kokesi. Gị nwa bụ gọvanọ eziokwu onye okwu asị ọ bụrụ na ị bụ a truthful friend to jee paakị ị kwesịrị ime jee paakị allow it and fall into all this calamity. Ị kwesịrị ya jee paakị nwere ndị okwu ha ndị okwu na ojiri biznes ha tipịasịa. Jee paakị bụ na o nwere ndị omere today na ha na-eri nri ọnụ o nwere ndị omere today biznes ha na-eme collapse sịa. Jee paakị bụ na o nwere ndị omere today biznes ha ji eri nri collapse wa. Ogechi Njaka pụta kpọwa ndị mmadụ afa adịba a lot of people ịghọtago adịba a lot of people's name in that saga. I'm not in support of it because so those people a na-akpọ afa enwere ihe ha mere Ogechi. Onye bụ the problem bụ jee paakị and which is jee paakị ị na-ele anya Ogechi Njaka inego anya wee fụ na jee paakị ịgaba tru jee paakị ọma mmetụ that is ihe ọ na-ekwu dị ka that is mmadụ iwere mmiri na-agbasa n'okwute. So no need ịda atọ ọchịchị kọntaktị jee paakị niile nwere ọ mgba ka o ji wee adịwa people's name. Gị nwa bụ gọvanọ eziokwu kwesịrị pụta na-agwa your man your so called friend ịkpọ jee paakị eziokwu ikpori ya na-etinye n'ime ọkụ. Obere ego a atụkọnyere ya na wedding o mere ka o were ekobe kesi. Obere ego a atụkọnyere ya na wedding ịmakwa ihe bụ kesi ịmana ihe bụ kesi. Gị nwa na onwe gị na-apụta na-amagharị ọnụ you did it gọvanọ eziokwu ekwe you did what did you do? Ị nwere nwa afịchọta ego iji eri nri na village were jee kpụrụ onye na-emu $. This lady ị na-ele anya pụtakwa o nwere ihe unu wepụrụ ya n'arụ. Let me tell you if you don't know ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu n'obodo anyị nọ o nwere ihe ya bụ mmadụ mee. Let me tell you etu ị nọ kịta anụnwa ka m were obodo amaala gị atụ amụbịa bịa were egbe zuo gị ohi tụọ gị egbe gị nwa na onwe gị jide egbe nke gị etụtụrụ egbe iji gbaa m duto na m tụrụ gị egbe etụtụrụ egbe nke iji gbaa m duto na m tụrụ gị egbe apụta echi nga mepere gị kesi ma ọ polisi apụta mee anyị ncha niile arrest. Afụfụ dịrị gị nwa karịrị onye tụrụ gị egbe onye bịara izugo ohi o dogo anya na ohi ka ọ bịara izugo na o ji egbe bịa izugo ohi. Gị nwa gbara egbe agba afụfụ dịrị gị karịrị nke onye bịara izugo ohi. Ọ self defense ị na-edefense onwe gị iruo na kọt ihe a ga-ajụ gị bụ agbalụ gị egbe agba. Ọ ihe dị n'obodo a na ị ga-eche ka m gbaa gị egbe before ị gbaa m mana i buru ụzọ gbaa m egbe. Kedu ihe mere iji gbaa m egbe? Akụkọ atụghaligo gị nwa na onwe gị bụzi onye abịara izu oshi azọba onwe gị azọba. So ọ bụrụ na iji eme mmadụ arrest mere n'imeligo. So ọrụ nwa na-apụta na-akpọ m na fon ma ndị na-enye m meseji ma ndị na-atụrụ m meseji na-asị m na m agbafugo na m achọzi ikwu ihe gbasara Ogechi na-akpụrụgo Ogechi. Ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu let me tell you na ịpụta jee kpọrọ mmadụ kpọchie ọ bụrụ ya mere gị na iwin go kesi. I welụrụ nwa fịchọ ego iji eri nri were jee kpụrụ onye na-emu $. Gọvanọ eziokwu na-afụ gasị ezigbo mmadụ bọtụ mmadụ dịka gị ajọ mmadụ dịka gị adọrọ n'ụwa. Let me tell you if you don't know ọ bụrụ na ị bụ a true friend to jee paakị you will never allow jee paakị to fall into this calamity ọ na-fall into. Jee paakị ọkwa mụ nọ mgbe ọ pụta na-adọ Eze Obi olube 3 days ago ọ na-adọ man pass man duto na olulu ego onye a ọkwa ịfụrụ ya ọdọba man pass man anyị na-ene anya
o nwere ihe jikọrọ ya na jee paakị, o nwere mgbe ọ pụtara kpọọ jee paakị iyi, mana jee paakị anọgo na live video na-adọ mma mpasị ma na-enwelọkwa ife o mere ihe o, ịghọtago, onwelọkwa ife o mere ihe o, bikos nyanwa bụ mmadụ akwọ n'azụ na-eti aka na-awụlụ ụtụ na-egbechakọla ife na-agbasahọrọ ya. Ma ụnụ nwa apụta na sọpọtụ jee paakị, ụnụ pụta tibe aka n'obi, arrested ha life and direct, ọwụzi deri. Ogechi Njaka ha dịzị ka deri ka ikpe anwụ na-atọlụ m ụnụ nwere nwa afịcha ego unu ga-eji rie nri, unu ewere na-eji iko kesi, unu nwere nwa afịcha ego unu ya eji ri nri, unu ewere na-eko kesi, unu ewere na-eko kesi. Ọ bụ ịnwụchalụ 20,000 nwụcha ya onye polisi si aja emere gị mmadụ arrest, awere tinye n'azụ akpa jee kpọrọ mmadụ, ọ ya mere gị n'iwu inuru kesi. My brother, gwa jee paakị eziokwu, unu emezi n'ife ka ọ na-adị worst. Onye fụrụ ebe a jidelu ka afa this man nọ n'Ọkịja, jide this man wee dọkido this man wee tipịa biznes ya. O so n'ife mere na aya ya na ndụ ada erizi ka o si eri bifọ. Jee paakị ị na-ene anya so ihe mere na aya ya na ndụ ada erizi ka o si eri bifọ. Aya ya na ndụ akpụrụgo jee paakị gbuo. Aya ya na ndụ ọ bụzi Eze Obi akpụrụgo jee paakị gbuo. Ụnụ pụta na ụnụ jejere kpọlụ jee paakị jee tinye n'ime ka apụta kụbalụ n'aka, I did it. Ọsị na onye nwa bụ nwa gị ka ife ọ kpọziri onwe ya n'ọnya I did it ka akụbalụ gị aka ja nọrọ ana, iwere obere ego ihe eji rie nri, iwere na-eko kesi, iwere ka akụbalụ gị aka na ịkpụrụ mmadụ. Anybody can arrest anybody at any time, my brother, if you don't know. Ejina na imere m arrest were na-eme ọnụ, ọ last ka e ga-eji mara na imeriri the case. Last ka e ga-eji mara na imeriri the case. Ọ bụ na Ogechi Njaka for her na ọ chọghọ ka ụnụ na ya nwee nsogbu. Ifuru nwaanyị ire n'anya, ịma na ụnụ na-eme na ụnụ clever, ọ na-adịghị any clever, nwere clever ụnụ dị. Ọ bụrụ na ọ na-ego, ọ bụrụ na ọma na ụnụ ga-akpụrụ ya, ọ bụrụ na ọma maybe na let's assume na Ogechi Njaka na-atụ ụnụ ụjọ. Ogechi Njaka ekwesịghị ịnata Nigeria, mana Ogechi Njaka achọ ka this case gaa further, because ụnụ nwa na onwe ụnụ bụ ụnụ ma ihe mma akpọ ụnụ akpọ, ụnụ nwere filuzie na nke ọ natazi na opportunity ụnụ nwa iji wee jeje kpụrụ ya, ma ọ gaghị amaghị na trap ka ọ na-esetịpụrụ ụnụ more. She want to come more closer to you people, because ụnụ na-eme mebi na ụnụ kpụrụzie ya na ka ọ pụta yọba ụnụ biko, ọ sị ka ayọba ụnụ biko ka ụnụ bịa rerizie ya. Ọ bụrụ onye kpọrọ ikpe na-emegbu, ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu. So na ịkpụrụla Ogechi Njaka jee tinye n'ime doesn't mean anything. O mean anything. So ụnụ ejizi na-eje eme ọnụ. I can arrest anybody at any time. I can arrest anybody at any time. Anybody can arrest me. Ịghọtago, ọ bụrụ na ịkpọrọ mmadụ tinye n'ime pụta na-enye bọtụ I arrest you, anyị nwudere ya life and direct ka abịazie bịa jiri unu jee kụbara ụnụ aka, ka abịa jidezi unu kụbarụzi ụnụ aka na unu ji ekpụrụ Ogechi Njaka ụnụ jayasịrị eze na Facebook ka abịa bube ya gwaba n'ụnụ kpọrọ ego, ụnụ kpọrọ Ogechi Njaka je tinye n'ime ka akụba kamadje nọrọ n'ala, were ụnụ nwa afịcha ego unu ga-eji rie nri. Onye nke a ego o metara na wedin o were ede kobe kesi, ọ ya bụ ife ihe eji ego nwa chịchacha ego atụkọ n'ala gị, ị ga-eji nwayọ kwuruo danụ chọọ ife ihe eji ego gị mee, ịpụta chọwa kesi iyi eko ka ndị lọya na ndị polisi ribe ego gị. N'ezie how senseless ịdị na onye na-emislead gị gọvanọ eziokwu pụtara kwesịrị ịdị agwa gị eziokwu, is not telling you the truth. Ọkpụpụta gị nwa bụ mmadụ n'ezi ka i were ego atụtalụ gị na wedin i were eji ekobe kesi, jiri nwayọ ka ofe lọla ala zuolu gị nri. Ọ bụrụ na ịkpụrụlụ mmadụ tinye n'ime mere gị n'ikpegbugo, ọ bụrụ na ịkpụrụlụ mmadụ mere n'ikpegbugo, eche ndị isi na nwoke ka ịbụ, isi na nwoke ka ịbụ na Ogechi Njaka na you can never reply that. So this time around ihe ị na-eme gosiri na ihe Ogechi Njaka na-ekwu na-epe enu gị, ihe anụ nwa Ogechi Njaka na-akpọ gị ọ na-epe enu gị, because you are showing us that it's not paying you. The thing is not paining and not even feeling it. Ogechi Njaka cannot respond to you, but you are still responding. You are still making the case to go more further. Arresting Ogechi Njaka will not help you. Rather, or make things or the more worst.
or make things or the more worst. It's better you don't even do anything. It's better you kept quiet. At least you keep alone silent for the beginning. You can say no to one. That never get a book the one. In Cabos in Equality on one after again, I total again one, especially J Park, I plug it in. Oh, well, only people business had today. I don't know they reason today. Oh, again one, J Park, Iso way to your business that man. Iso way put all that man. Who has to say, no. 3 days ago, the man pass man now doya kakwa. 3 days ago, or tebelaka, or 2 days ago. Ijide na do to na ego nyelo nwoke ma Palace of Justice ka ogene ka na akpa ya na ojiwe abụ na onyere 100,000 na gwa na oge akpatakwu ego. So iji ego Palace of Justice nata inwe nwoke igoro 500,000 nye Palace of Justice si aje chọ business o ya eme. Ka dị izi minye mmadụ 100,000. Onye ze ya sa abịa wele ego back. Ya wele ego anyị nyere ya back. After all na nwa akpatakwu ego. So ịkpatala ego ha binye man pass man ego. Ha binye Palace of Justice ego mgbe ọ batara. Gị nwa bụ mmadụ kpatara ego. You didn't give him money. You didn't support him. Kama ịkpọrọ ya kpọpụta na social media na-ayọ ego. Ụmụ Igbo, some ndị Igbo adịrọ mma ịnọ n'Igbo. Ụnụ dị mma apụta ahụ osisi ụnụ atụfusia ụnụ. So iji gwa bụ J Park kpatara ego. Ịhapụ Palace of Justice ọ bata n'ime ịntanetị na-ayọ ego. Ebe ọ bụ na ịkpọrọ onwe gị a rich man, why can't you take him and give him money? Even ọ bụ na gụgoro 1 million n'ime ego e nyere gị atụkọtara gị gụọdụ 1 million nye si ya na eji m nke a sọpọtụ gị imehie ọ gasị na nke man pass man nye ya ego ịdọba man pass man why ya ejibụrụ 100,000 ka o ye nye ị mara na ife nwa ogburu nwere for the moment ka o nyere ya ịdọba ya bịakwa ka ọ bịa were ego ya. After all, na gwa bụ J Park esogbu atọkwukwu ego. Take oye sepụta wele 100,000 nwụchanye Palace of Justice. Ego ole ka i nyere Palace of Justice? Inyeri ego ọpụta na-ayọ ego n'ịntanetị. Inye Palace of Justice ego ọpụta na-ayọ ego n'ịntanetị. Unu na like ikwutọ nke mmadụ ka nke unu na-eme na-aga n'ihu. If you want to help him, i kwesịrị ọ dị pụta gwọba man pass man na ikwesị ike na man pass man na o nyere ego. Ịkpọtịcha m bịa yọọ m mgbalụ ịyọchakwa m mgbalụ n'elu ya nọrọ n'elu enye gị ego gụnwa bụ mmadụ pụtakwu eribe ịpụtakwu eribe o ji bụrụ na onye gụnwa ego one ka i nyere Palace of Justice ego one ka gụnwa bụ J Park nyere ya ịkọtịba man pass man bọtụ nwa bụ onye na-achọ ka afọ gị ka akpụtọọ ya bọtụ ị na-akpụtọ nke mmadụ bọtụ gị nwa achọrọ ka akpụtọ nke gị. Achọrọ ọnụ itinye ọnụ n'okwu a but na ihe ji tinye ọnụ n'okwu a bụ enwetago m a lot of message ma ndị na-esend m video you guys are fraud, you are supporting Ogechi Njaka, this that and that. Now they arrested her. Nwanne ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu na ịkpọrọ m today doesn't mean that you will win me when it comes to the case. Ịghọtago ịkpọrọ m today abụrụ na ị ga-ekpegbu m ma ọ bụrụ na aba n'ụlọ ikpe. Ịghọtago ọ bụla onye kpọrọ mmadụ na-ekpegbu. Anybody can arrest anybody. Enwere m ike nkwụcha ya today akpụrụ m. Enwere m ike mpụta echi niile mmadụ akpụrụ m. Enwere ike nke m na ebe a akpụrụ m sị na m mere nke nwa ememe arrest. They can arrest you at any time. Ọ iluzie n'ụlọ ikpe ịzara ọnụ gị. Eji m n'obodo a ma alụ na atụsị nọ na ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu. Ọ nwere ihe na-eme Ogechi. Ogechi dịgburu onwe ya na strong and ọ dị very clever. Ọ ihu nọ na amalọ. Ọ bụrụ na ọma na ọ zughị oke ọma mbata Nigeria mebe video. Let me tell you, ọnwa ife bụ na ọ tụpụrụ ụnụ bụ mmadụ ọkpụkpụ. Ọnwa ife ya bụ na ọkata tụpụrụ nkịta ọkpụkpụ ọkpụkpụ ka ọ tụpụrụ ụnụ ka ọ mara ihe unu ga-eme. Ọ nọkwa Nigeria mebekwa video. Ụnụ si nke mebi na anyanwa na-ezuzu ezuzu. Ihe attention ụnụ ka ọ na-adrọ. She won't come more closer to you people. Ọ bụrụ na ị mara ọka ị mara ya. Iji nwa fecha naira ị na-atụkọta iji eri nri were eje kpụrụ onye na-emu dọla. Ọnwụ gburu ife nwanụ jide ihe nwanụ ya ga-esi ekwu ya ekwu. Ọnwụ gburu ala ji jide ala ma ji mi ka ogene ka a na-akpa ya o fesa ya efesa
Nobody's above arrest. Joyce. You want to go? You can arrest anybody at any time. You arrested me doesn't mean that you will win the case. That is what I want you guys to know. I did it. You need now. I never supported Ogechi Njaka calling people's name. I don't support it. But for normal saga, if you sack somebody, if they sack you, bear it. That is my own point. And I always said it. I don't support Ogechi Njaka calling people's name that didn't do her anything. Or when you have Melia, obtain her for the case. I didn't support her on that. Come on, onye na-azụ onwe ya, onye na-anụ ọgụ, onye pụtara saka maola, ịma ngwa ka ebo ifo ya emego nwe ko bụrụ okwute nwa wa gị isi ma ọ chọọ ife pịawa gị isi because ọgụ nwa chọrọ okwu. Onye na-anụ ọgụ adaghị n'anya n'azụ. O nwere ike ọ tado gị n'imi, ọ tapụ gị imi because ọ ga-achọ ka o mekwa gị ife ga-afụ gị ụfụ. Iwotago? So ị bịa kpụrụ Ogechi Njaka je tie n'ime. Ị na-efe ilu na onye nwa sịkwa na-ede petition, onye nke ede petition, onye nke ede ife ahụ nonsense. Oh, rubbish ka ọ bụ. Onye ji unu jisie unu ike. Onye nke a ọgọmana eziokwu Njaka ọsị na Ogechi Njaka sị na ọ bụ ex-convict. O ji ebulu nke nwanụ, o ji ebulu na ọkpọrọ efe nwanụ, oye proof. Ka efe oye proof, ibi na ọ na-ekwu na oye proof. Ọ chọkwa ikwu ka ihe nwe na ọ na-eproof ru gị, ojigi ụgwọ. Ọ gị nwa uje park. Ị gbala frọfrọfrọ je mee ya arrest. But I say I did it. Ka akụbala gị aka n'ije bụrụ Ogechi Njaka. Jee paakị na-enweghị uche eso gị n'azụ. Unu eje na-akpụrụ Ogechi Njaka na-enwere ihe o mere unu. Ọnụ nwa chọrọ okwu. Nwa ogbulugwa gị n'ịkpọpụtara nna ya n'ezi. Ọ sị gị yọọ ya mgbalụ for that. Ikwechiri. Kama ịgwa bịa na onwere ife ọ ya eme. Nwa ogbulu emebezie gị ife, ogwutebe gị. Mekwanụ the needful. Ma sisizie n'ime the needful. Ogechi Njaka kpọbazie gị n'ọnụ. Anyị nwa ga-eso dị against ha. Imehie ya. Ọdụzie mgbe ọ kpọwara gị na-emetụ connection gị niile aka. Ịbịazie gbapụta. Ụnụ bịazie gwabazie ndị ụnụ kpọrọ ya ka ndị akụbalụ ụnụ aka. For those of you na-akpọ m na phone na-edelu m meseji na-asị m na-akpụrụgo Ogechi Njaka gengengangaka kpekpekpe nwanne ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpegbu. Ya bụ ya na-agwa gị. Anybody can be arrested. Mụ onwe m inwe ike ịkpụrụ m anytime ma ị nwee chance. Mgbe anyị lụzie n'ụlọ ikpe ikwuzie ife mere iji kpụrụ m, anyị ekpebi ya. Ịghọtago? Anyị ekpebi ya. So ịma njin pụta je kpụrụ mmadụ pụtara were na-eme ọnụ. Unu mere arrest, unu egbu ha mmadụ. Unu mere arrest. That is the normal thing anybody can do. Even nwa ogbenye ga-akpụ nwa ọgaranya. Ịghọtago? Nwa ogbenye ga-eme nwa ọgaranya arrest. Ịghọtago? So anybody can be arrested. So ọ bụzi na ịkpụrụ mmadụ ịpụtazi gbaba m na ịkpụrụ mmadụ ka m bịa kụwara gị aka ma ka m bịa bebele gị ọrịa. Unu na-estres yarị maka ofu nwaanyị. Unu ji maka nwaanyị, okwu nwaanyị etụpụrụ unu. Unu na-agbagharị ụmụ nwoke ole nọ na South East jide unu na-akpagharị unu. Esi na Ogechi bụ nwaanyị na onwere ife jikọ gị na Ogechi na gụ nwa nwa mpụta kwuo okwu gbasara Ogechi na ịma mpụta respond Ogechi kpọtụ ihe Ogechi na-ekwu na-emetụ gị. Ebuka, don't fall my camera, please. Esi na ife Ogechi Njaka na-eme ada emetụ gị. So ke ihe meziri iji stress yarị. Kedu ife meziri okpo ofu ji agba gị? Kedu ife meziri na ịchọghị ịlahụ ụla, ịchọghị ịṅụ mmiri tọgbọ iko? Esi na ọ natara na-eme ọnụ na onwere ife anyị emenwunye, ịgbala fọlọfọlọ si ebe ị nọ gbanata jee kpọlụ jee paak. Nwoke mmadụ na ọgwụti nwunye ya. Ọgama na eziokwu ịbụla ezigbo mmadụ. You can never be leading JPAC to ihe anụnwa na-eme now. I'm telling you the truth. Ebu mmadụ love so much. Let me tell you one thing. For the beginning, but this time around, ị na-adapụ my brother. You are not getting it right. Asị na ọbụla mgbe nwata mere ife ka a na-etinye ife. Ịghọtago? Ọbụla okwu niile mmadụ kwuru ekwu ka a na-asa asa. Ana m afụta gasị mmadụ nwere wisdom, but now that respect m nwere ebe ị nọ na-atapụzi atapụ. Duto gịnị?
ị na-emezi ihe na-eme ite ya ọfụma. Ihe ahụ enyi gị nwoke o mechara wedin ọfụlụ, ọ nụrụ nwaanyị ọfụlụ. Instead of gị ga-enye ya advice ka o bido onwe ya ọfụma, obere ego atụkọtara ya na wedin ka ị chọrọ ka o bupụta jije fesa no na eko case ka o misuse that money. Ọ ihe ị chọrọ. Ịghọtago? 30 men against 1 woman. Wazobia. 30 men against 1 woman. Ịghọtago? Ịghọtago? 30 men against 1 woman. So ka abịazi ebe akụbala ụlọ aka n'ụlọ kpụrụ Ogechi Njaka je kpochie ifere megbukwa ụnụ. Ndị na-ama na ife eji ego eme. Ị na-eje akpụrụ onye na-emu $. Onye ya agbakwụọ $1,000 or 1.something million in a month. You make it in a month. Have you made 1.something million in a month? Etu ị nọ. Ịkpụrụ ego iji eri nri. Ego iji eri nri. Kpụrụ ya jeje were ka ije fefuo ya. Atụtala gị ego na wedin ihe ejije chọọ ezigbo biznes ihe emebe. Iche na blọgị na anyị na-eme n'ihe emegide wee karụ. Iche na ihe ị na-efele na Facebook na ị ga-efegharịgide wee karụ. Ego ihe na-ayọgharị na Facebook iche na ị ga-ayọgide wee kaa. Ịma yọgide ga wee kalụ my brother. Ịma beg gide ego anyị na-edagharị n'okpuru ọgaranya wee ka nka. Tụfie akwa. Mụnwa wofu nwa nwike zuo. Mpụtazi ihe mmanụ ị na-etili ọgaranya mkpu. Otoro kpọgbukwa onye nwanụ mmeli ife nwanụ. Mụnwa nwere aka nwa ọkpa. Ọ bụghị ka m eji bild ndụ m, zụọ ụmụ m, zụọ ezinụlọ m. Tụfia! Ma brother obere ga atụtara gị were eje chọọ ihe ị ga-eme. Eji na eje kobe kesi. Onye na-elidi gị to that thing na-ada elidi gị ọfụma. Eji na eje mebe trouble. Afọ m na live video ebe ị na-eti na nwa ya sokwogwe m akpụkpọ ego. Kedu ife ị na-eme na-enye gị ego? What is your source of income? Onwere ọ iti mkpu na-efegharị na Facebook. Ọ bụ na Facebook akwụrụ ụgwọ na ama nli nri. Anyị nwe abụrụ ndị ji Facebook wee shiri isi. Ịghọtago? Anyị abụrụ ndị ji Facebook wee shiri isi. 24/7 ọ nọ n'ọhịa na-enye ya mkpọtụ na Facebook a. Na-achụ ego Facebook. So ọ bụzi na Facebook akwụrụ ụgwọ ịma nli nri. Obere ego atụtara gị na wedin gị were eje chọọ ihe ị ga-eji eme ya bụ ma advice to you. Mesịkwa na ọka iwelu kobe kesi ị ga-emechakwasị nga ya malụ ọ bụkwa na m ụma. Because ndị imejọrọ emeje kesi gị na ha ka dị ụnọcha pending. Kpụrụ ya I did it. Ka m bịa akụbara gị aka na ekpuru Ogechi Njaka na egodo gị kpụrụ nwaanyị iji eme nwaanyị arrest. Fela na-eme ọnụ unu mere nwaanyị arrest. Ga na nwoke ibe gị arrest na-eme nwaanyị arrest. Ka akụbara gị aka n'ime nwaanyị arrest. Ifela ada emedo unu ji eme nwaanyị arrest. Unu nwudere deli. Ọ deliko unu ji enwude deliko. Ka akụbara ụnụ aka unu ji eme nwaanyị arrest. Ka akụbara ụnụ aka. Ka akụbara aka na unu mere nwaanyị arrest. Mee nwoke ibe gị arrest. Ọ bụrụ iji eme nwaanyị arrest na-amele m aka obere okwu nwaanyị tụpụrụ gị na-agbagharị eche na ịkpọrọ onwe gị nwoke ị na-efegharị ọ dị akụbara gị aka. Ma brother anyị gbara ihe karịrị gị mma ifu kesi anụ na-eji iko jikwa nwayọọ zukwa ike nke ndego na nke nde jee paakị nke ndego na ihe na-anọkwa ọ nọkwa pending o maka kesi niile ifụrụ anyị abọchitatala gị ha ncha niile ma ndị achọbụrụ ime gị arrest mere gị ebele ndị ụka chọrọ ime gị arrest mere gị ebele a ga-abọchita ma ndị sịrị na-akwụ gị ụgwọ a ga-abọchitara gị ya very soon makwa amalụ na ife ị na-achọ bụ ụzọ ihe na-aga ma endịkwa ya ọfụma o I'm telling you ma ndị na-asị okwu gị ka nọkwa pending ma ọ bụkwa na ị marọ and kịta ha ga-esepụtara gị ya because ijegoje aja osuset ala gị ọkpụkpụ were ọkpụkpụ tụpụrụ gị jeje tụtụrụ a ga-ewelu gị na ijeje kọọ akụkọ ahụ ọfụma because that akụkọ ka nọkwa pending ka ichekwa na okpukpuo so onye na-edu gị ijeje kpụrụ Ogechi Njaka jos chọọ ka o tinye gị na problem you better stop all those nonsense unu na-eme now. Ọ kara gị mmadụ ji nwayọ kwụsị ya ebe ị ga-eri nke bụ ego ka na-abịakwa ahụ ndị isi n'ọfụ nwere akwụ gị ụgwọ ha ka na-abịakwa ahụ ị ka ga-eri nke bụ ego that side
ị ka ga-eri nke bụ ego for that side ị ka ga-eri ka ga-spend nke bụ ego ha ka na-abịa. So ị mara ihe ga-anyere gị aka all these things ị na-ene anya juru nwayọ nọ baa onwe gị n'ụlọ kpọrọ nwunye gị chọọ ezigbo biznes ị ga-emebe wepụ aka na dị social media ma ị makwa na ego ị zụtara na wedding n'oge abalị gị uru. ị makwa na nwa fecha ka ego anyị nwetara na wedding n'oge ezuru gị ịkpụrụ Ogechi Njaka jee tinye n'ime ka akụbara gị aka. Mba, ka anyị bịara gị aka na ka anyị bịabara gị aka na ịkpọrọ Ogechi Njaka jee tinye n'ime akụkọ ụwa ka anyị bịabara gị aka. Afọ m a lot of people chọrọ ijoin ọ bụrụ na ịchọrọ ijoin request ya na ka akụbalụ jee paakị aka baba na eziokwu asị ọ kpụrụrụ ya jee tie kpụrụ ya jee hanye gị n'ọkụ kọrọ ịma n'ọrụ ọkụ ka nwa agbadi ya hanyere gị ịma n'ọkụ ka o tinyere gị n'ọkụ ka o tinyere gị m na ọ bụ na ịmalụ ọ nwụrụ gị tinye n'ọkụ. So the best thing for you bụ na iji nwayọọ nnọọ withdraw onwe gị na keesi a wepụ onwe gị na ya manya na ọzdat ifuru keesi a ga-ebupụta gị ọkpa n'ezi okwu gị wit ndị ụka ka nọ pending. Achọrọ m ihe remind gị Ebuka bịa turn ọrụ mfa na turn it. Okwu gị wit ndị ụka ka nọkwa pending. Ịghọtago okwu gị wit ndị ụka for you to be wise. Ọ bụrụ na ịbụ mmadụ dị wise ime mmewe gị engage iji ime Ogechi Njaka arrest. Hey nwanne m imelu ife a na-akpọ mistake, a very big mistake ka imelu. I'm telling you the truth. Ịghọtago ihe m na-agwa gị eziokwu imelu a very big mistake because ndị ijere ọkpa kịta bụ ndị agha ịkpọrọ ndị ụka. My brother ịmalakwa ebe ị na-etinye aka ahụ my brother. I swear to God ịmala ebe itinyere aka okwu gị ka nọ pending and nke ikpeazụ ha ga-akpọpụtara gị full time. Ha ga-ewepụtara gị time efuru ego ị nwetara na wedding ị ga-eji eko kpọọ case ma ọ bụ na uche ga-adịrị ya. Ọkwa ife a your friend onye ịkpọrọ your friend ọ bụ na ị hapụrụ ogofe n'eziokwu ebe ị ga-enweta onwe gị iman believe ya. I'm telling you the truth. Eziokwu ka m na-agwa gị nwa bụ nwa bụ ike zo na-agwa gị eziokwu. Ọ bụ na ị rapụrụ ogofe n'eziokwu gọva n'eziokwu na-eli di gị ebe na-ekwesịrị. Ọ bụ na ị rapụrụ gọva n'eziokwu ebe ị ga-enweta onwe gị you can never believe it. M na-agwa gị eziokwu nwanne m. Gụnwa ide kpụrụ Ogechi Njaka you made a very big mistake. Ekwume ndị kwesịrị ịkpụrụ ya bụ ọdịrị ọ ndị otu si ime ana ha ndị ọkpọta akwa ọkụkọ ha ndị ọkpọchara aha ha na datin kwesịrị ije kpee ya arrest. Ọ bụrụ dị gị nwa ịgbara speed ma bụrụ na ịgbara imere a very big mistake ka m na-agwa gị. People that I expected to arrest ham bụ mmadụ dị ka Seaman. A lot of people bebe ọkụ ha ndị ọkpọrọ afọ ha ọ ndị mere expect nwere ike ime Ogechi Njaka arrest. Ọ bụrụ gị nwa kwesịrị ịbụ na onye ikpeazụ ga-ekwu okwu na ya. Ọ gara gị na-eje ime arrest ya gị na ya na-eje ịkọ kedu ife gị na Ogechi Njaka na-eje ịkọ na court. Kedu ihe na-emere ya ka iwu na-eje ịkọ isi ndị kọtụ nchere kọtụ nwere dịka taịm ahụ ọ na-amakwa n'ife bụ ikpe kọtụ enwere dịka taịm ahụ na-eche na enwere nya agazi amebe ihe niile a na-areti ya ewepụta ihe niile asị nụ ka akọwasi etie Ogechi Njaka ji ebe n'oji ọ na-akpọ gị sị gị na ịbụ onye na-ala n'ike icheze na kọtụ nwụ na-ekwubi ụlọ na ndị ọkọtụ emebe gị. Ịghọtago Chikere eziokwu na ahụ onye nọ na mmụọ ya agwa jee paakị ya ga-ekuru mmiri tọgbọ iko hapụ ife ọ na-eme bikọsụ ọkpa ya na-apụta n'ezi. Ndị anụnwa ọ kpọrọ ndị ụka ka m gwakwa ya ihe okwu o chefuru ọ na-eme nji na-echeta die ya. I never want to put mouth on this but message nọ na phone m dị too much. Asị na m gbagharị na m gbafuziri agbafu na m achọghị na-ekwuzi achọkwuzi m ike adọrọ onye nwere efe na anọ na Facebook 24 hours mụ enwere time. Facebook na-eme self sometimes m na-efeel self ewepụ ya mana ọ na ihe m na-eme na-atọ m ụta. I'm doing it with love. Ịghọtago ọ bụrụ na ọhịa self nke ahapụgo this thing onweghị ihe m na-enweta ihe ya. Ịghọtago so but I'm doing it with love. So onye na-apụtazi
Oje na agwa je park he je kpolo Ogechi Njaka je kpochie. You are doing a very big mistake because he made a very big mistake go. He made mistake. So next that go okwu ichefule echefu. Gị na ndị ụka nwere pending case unu ga-finish. Ya bụ okwu ma gwa gị. Gị na ndị ụka nwere pending case unu ka ga-finish. Ma ọ bụ na ị marọ. Na-akwụ gị ụgwọ. Eputuru gị ngene ka ihe ịkpọsịrị ya akpọ. So ihe emecha kọwa ihe niile a. Jee paakị ike ka na-amụ amụ. Obere ego atụkana gị na wedin ọ ka na-ebughị isi. Ị ga-eji ekocha aka esi ahụ acha ga acha mgbe ị ga-anya n'azụ ife iji ego ahụ ma ịma nghọta. Agwara gị na mgbe izizi sị gị na temptation na-abịa. You got to apply what wisdom ka i wee use ego gị ọfụma. Ị ghọtago? Ka i wee use ego gị ọfụma. I said it earlier. Ị ghọtago? I said it earlier. That wisdom tinye n'isi gị. Imetụla obere ego aka now. You have to put yourself in order. Not only depending on this Facebook money, because this Facebook money will never last. Build yourself, my brother. I said it earlier, but you are mistaken doing something that will not help you. By your so-called friend, Epolo Governor Ezoku, can never lead you nicely in a way. Ogechi bara gị bụ mmadụ ulu. Lada, ọkpọrọ gị na-etinye gị n'ọkụ. Ọkpọrọ gị na-etinye gị n'ọkụ. I'm saying this because you are my brother. So, ọ bụrụ ebe ọ bụla ị nọ wee na-afụ this message, you better go withdraw that case with Ogechi Njaka. Minus that, gị nwata ọ ga na-akụ n'isi. Ị nyabekwa anya o. Ị na-eje kpụrụ Ogechi Njaka tụfuo ife iruzie mebi na ndị ahụ ịkpọrọ ndị ụka. Ọkwa ha nwakwa ndị ụka ahụ ịkpọrọ na tiele gị on paid ka ọ gịnị ka ịkpọrọ ya. A na-akwụ gị ụgwọ every month. A na-akwụ gị ụgwọ every month ka i wee na-eme gịnị na-eme advertise. Iwe na-advertise ele ha gịnị. Ị ga-eje kọwa ya o. Nka Chukwu ike akọwakwa nke a ruo n'isi. Ọkpa gị ka igwe ọsụ n'ọ bụrụ fọpụta ya n'ezi. Because ị gbara speed. People that I expected to arrest Ogechi Njaka bụ ndị otu ubebi ọkụ ha. Akwụ ọkụkọ ha. Si man ha. Ndị etichara afọfa. Kwesịrị na-ekwesịrị ọdị sef ikpọ afọ ha. Na-akpọrọ ha because na out of anger or something. Ọ ndị a ka m mere ọ bụrụ gị nwa bụ mmadụ ga-ewe my brother ịta gị ya. Ịkpọpụtago onwe gị. Ịkpọpụtago onwe gị ka m na-agwa gị. Onye a na-agwa gị I did it. Ọ ga-emecha gba ọsọ rapụ gị. Ụnụ nwụchakọla ebere ego unu ga-eji na-eri nri unu were eji ije kokesi. Ị ghọtago? Ụnụ pụtara were ihu unu wee jee mee arrest. Unu jere ime arrest wee were ihu unu jee mee arrest. I'm sorry. Chai, onye na-eme I did it. Well, ọkụ nọ na South na-ekwu ihe ahụ na-ekwu. Obodo obodo a ka nọ na-ekwu ihe ahụ na-ekwu. Chai, Nigeria obodo nna m atọkakwa ahụ. Obodo a who told you? South Africa na-anụkwa ya. Ị na-anụkwa obodo a na ntị. Obodo a na-eme ihe unu na-eme na be anyị. Mee obodo a kege nwụrụ sorry. Kege nwụrụ sorry ndo. Chai, obere ego unu eji eriju n'ogwụ ụlọ afọ na were ejije mkpụrụ nwaanyị na-emu $. Ifela eme ụlọ ịma na o wepụta $2,000 2.4 million asụ ga ebe niile. Ị ga-were nwa pịcha ego atụtara gị na wedin were ejere akwụ ere emu $. Gọvanọ eziokwu, you got to repent. You need to lead this your brother to in a better way. It's not J Park with your friend. Treat her as your friend. You want to go? Apples na nwa amadi ọkpa na ewepụta ya ọkpa n'ezi. Ewezi na ọkpa nwa amadi a na-ewepụta ya n'ezi. Ewezi na ọkpa Gọvanọ eziokwu na-ewepụta ya ọkpa ewezi na ọkpa J Park na-ewepụta ya n'ezi. Because mgbe oge esugo nwa ga-ahapụ J Park gbafuo. M na-agwa gị eziokwu, ị ga-agbafu. Ị ga-ahapụ J Park gbafuo. Ị ga-ahapụ J Park gbafuo. Mgbe ndị ga-eburu ya tụkwa udere ebe ọ nọ. Udere ka nọkwa afa.
udere ebe ọ nọ katere aka ọ Chizoba ka ọ nọziri ya. Chizoba jee paakị jee enjoy ya ego ị nwetara na wedding. Ya bụ okwu mma agwa gị asị nwanne mmadụ gaa enjoy ya ego ị nwetara na wedding. Don't waste that money. People ji obi ọcha ha wee bịakwute gị tụkọnyere gị ego ka ị wee bụrụ mmadụ. Esi na ọya dị agbanye n'okpuru ọgaranya na ọya ka ị laikịchara ị na-etili ọgaranya mkpu na ọya bụ ihe dị gị mma. Jisikwa ike o. Uchenna, for information, I'm not ranting. For your information, I'm not ranting. Come on, na-enye gị advice dịka onye otu jee paakị ịwụ. Ọ bụrụ onye kpọrọ polisi na-ekpegbu. Ghọtara ihe m na-agwa gị? Ọ bụrụ onye kpọrọ polisi na-ekpegbu. Ya bụ ihe m chọrọ ịgwa gị. So Olizie jee paakị, ọ bụrụ na etu unu si aja ihe ọkụ na ya gasibe ike. Olizie jee paakị si na ya were obere ego ọ tụtara na wedding were ebaala onwe ya uru. Ọ bụrụ eche na mgbe o jere China nọ biznes ka o jere ime ebe a ọ natakwazi ekobekwa kesi ya were obere ego. Ọ bụrụ China ya were gbaba chọọ biznes mụọ onwe aka ọlụ. Mmadụ enwerekwa aka ọlụ n'ụwa na n'iyi. Mmadụ enwere ife ọ na-eme n'ụwa wee na-akpata ego ọ nakwa n'iyi. Ịghọtago nwekwa ihe na-adịgido n'ụwa. O nwere ihe na-adịgido n'ụwa. Only a foolish person ga-apụta na engage onwe ya into case. Ọ bụrụ na edecha stupid na engage onwe gị into case ifubele onye case ifubele ebe case lile ego. Ọ bụrụ na ifuga ebe case lile ego ị ma na involve onwe gị into case. Ịghọtago ọ bụrụ na nwanne gị nwe okwu ọ na-akaba ahụ unu just settle ya amicably with the people itinye ọnụ. Case adịrọ mma. I said it earlier. J-Pack, do the needful. This girl is in offend ya. Why can't you say sorry? You refuse. Ihe niile na-agazi n'ihu na-emebiri gị ihe. Ịpụtazie now ka bịa metụrụ gị ebele. Mụ ama melọlụ gị ebele. For the first time ihe a bidoro, I never support Ogechi Njaka. Check my video. I don't post video and delete it. Go through my videos, you will see it. You want to go? But I see that there is something there that this lady is saying, which is J-Pack need to apologize for it. You can say sorry. You can say sorry to 100 times. But on your way with a reason. And one can but in a way, say, okay, I'm sorry. You put it. Ketano, why did you go saying why? Tired to go. You don't know, Quasi. Don't work it, sir. Don't work it, sir. Or they can carry his door. On where they were to go. Or they go, I can have one. And we'll lose the police to go, Charlie. My brother, I have a case because when there was a case, to Iraq, go fellow islands, so look in the overlook or none. You know, I go, need a bouquet, ball. I'm not actually gossip, try to apply your wisdom. Minus that, if we go over it, you will get a future. When you get gem, that is not my prayer. You want to go? My prayer, but I need to live fine. You want to go? We may wedding, I decided to give you 100,000. I'm a normal figure to you. When you are a rich man, like you said. But I didn't get in touch with you. Diego, I share the money to them. You want to go? I'm not saying it because I'm not talking but when you hear mess sometimes when I need to gather wisdom. You want to go? Thank you, David. Yeah. When I need to gather wisdom. You need to put police in a car. Yeah, I go just wasting your money. Under 3 days, if you get your patawa, she will still come out. By then, you will still go and explain, my brother. You can explain here. They decided to minimize the matter, but you are putting yourself like a fertilizer. You need to go. You may explain. You got to explain those things. You want to go? Because people go to get touch ya. Oh yeah, tell them man. As the back of that man, Governazo Patago man, okay, soon, Chani no. I swear to God, I'm not going to can see matter. Oh, no matter the began now. Yabo Governazo, they will love from Pesaki, Alotamano, only no girls who know. Okay, soon on. Okay,
no. Nobody Ogechi Njaka. Mark my word. This week I na-aba Ogechi Njaka ga-apụtakwa. She will come out. She will come out. Obere ego iji n'aka iji eme wedding, iji meta na wedding ka onye nke anọ n'ebe a na-eti onwe bụ gọvanọ eziokwu ma amaghị nke ọ na-eme. O ji eri nri. Obere ego na ụchụkọ ya unu ga-eji eri nri. Ọ na-afọpụta unu wee die kobe case. Ọ bụrụ na obodo anyị sef amaka. Nigeria corruption juchara. So can you expect na ị ga-win here? How sure are you will win the case? Ka ọ pụta magistrate buputere ya note ebe Ogechi Njaka na-akpọle gị. Ọ sịrị gị na ife nwa ji mee nke nwa na agụ na-akwa ọkụkọ mere nke nwa na nke nwa ji mee nke nwa ji ibupụtezi all those things bịa na-agụrụ magistrate. Nke a nkwugheri ka ị na-eme. Na-eme nkwugheri ka m na-agwa gị. Unu weta ego unu ya eji wee chọọ ihe unu ya eme. Unu na-ewesti ya. Iwotago? Iwere na-ewesti ya. Onye kpọrọ onwe gọvanọ ekwu asị ga-apụta gwa gị eziokwu asị nwoke ọ na-esogharị ihe niile kpọrọ gị na-achanye gị n'ọkụ. Ọ chanye gị n'ọkụ wee chaba gị n'ime oke ọkụ maka oke ọkụ ka ị nọ na ya na ọkụ ị nọ na ya kịta ọkụ na-agba n'ime hellfire ọ ya ka ị nọ na. And my advice for you bụ na ị ga-eji nwayọọ mee gịnị jee mee gịnị withdraw ọkwa kesi a etu si wee bubakwa ya ahụ. Minus that, you got a lot of things to explain. You can explain a lot of things. I am not the other edition Nico said today. All game up with J Park. Umpabagafa. Cause the Canabo Akuna to go get a cana boya. Can you email working mother? Give us a net business, yeah? Obugogi. Obuonagi. If we are not a lot of people in a tipasaha. 2 days ago, ijidele man pass man na talk ya n'iru akwụkwọ. Onwere ihe man pass man mere gị. No onyere Palace of Justice ego. So ị nwere dike ego a wee gba Palace of Justice nkịtị ọ pụta na iru akwụkwọ na-ahịa ego iji si abịa were 200,000. Ya man pass man come, I'll give you that money times 2. Why not take that money and give Palace of Justice ka ọ gịnị ka akpọrọ ya? What I go? My brother Prince, if you ever block wagon, it called shit block wagon. Yeah, my page called. If you like to make your own skit or own content, like this way, now your page open. People will join you. You will teach them what you want to teach them. Yeah. Na-agwa gị okwu n'ezigo ozi ka ị gazie your J Park gwa ya si ya na ebe ọ na-eje na ọkụ ga-agbakwa ya dị ya bụ okwu m na-agwa gị ka ije zie nwanne gị nwoke ka nwanne gị nwaanyị gaa zie gị ozi ebe ọ bụ na gị nwere oge iso na ndị na-esusu esusu ndị uche adọrọ n'uche ọ bụghị gị afọchiri ya afọrọ ya fọchie ya fonye gị something n'isi na-enwe njinwa uche think ya like a human being unu jeje eme nwaanyị arrest pụta na-enye mkpọtụ na unu I arrested her. Unu jidere deli. Ọ deli ka unu nwudere ka Osama bin Laden. Ifela dem ọnụ. Ịpụta ebe a na-edele m rubbish. Atụrụ na-atabela atụ. A na-ekwu ihe enyere gị aka ebe a na-ekwu eri. Ọnụ kpọrọ J Park na-etinye n'ọkụ. Kpọrọ nwa okpuru mmadụ mechara wedin ga-esu ike wutu nwunye ya. Chọọ biznes oge emebere onwe ka ọ wee bụrụ mmadụ. Ipi ebe a nwa na-achanye ya je kobe case. Makwa ya case. Etu ahụ nọ na akịta o nwere pending case. Ya bụ na after this thing ọ ga-agachi ya azụ to that case. If you don't know, ya azụ ka na-atụbere gị. Na-atụnye ya azụ ka na-atụnye ya now. So ụnụ mara kwuru shi bute onwe unu ebe a, ụnụ bulukwa onwe unu na-eje kọọlụ J Park. Gwa ya sị na ya ụkara ya mma ya minimize ya ihe niile ọ na-eme na. Ya jiri nwa ya mee gịnị dajụọ ka ice block. Minus that, he still have a lot of things to answer. Ya bụ debe asụ na atụnye gị na maka enwe ihe bụ na ije agụ aka n'ọdụ agụ ka ọ kpara aka n'ọdụ achọba m ịpụta bịa mee vidio kama na lot of message m nwetara mgbe m ji wepụta kwuba okwu a na-ekwu so onye gbara onye ọ bụ ya ji nwaanyị nye advice gọvanọ eziokwu kpara onwe ya nwoke kwesịrị ịdị agwa enyi ya nwoke ife kwesịrị ọ ya agwa ya na mmadụ kwuru okwu ọnụ sị na onwere ife unu ya emenwe gbalụ jeje gosi na onwere ife ị ga-eme ka ide gosi na ị nwere ife eme after everything ka ihe mezi